nke oge awa ndị a bụ oge doro nsọ ka na achịkọta onye nwe otuto wee dịrị gị ngọzi gị wee bara ya ụba site n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Abụ 122. Anyị ga na-aga n'iru n'ụtụtụ a n'ime ofe nro anyị site n'ile anya iwelite the white liturgy book. Please lift up the white liturgy book. As usual, the English is on the right-hand side and the Igbo is on the left-hand side. We are beginning from page number 4. M ga-agọzi Jehova na mgbe niile ka mmadụ niile si mgbe niile otuto ya ga-adị n'ọnụ. Biko lee anya na page 5 maọbụ mpịaji nke 5. Kolekt maka ịdị ọcha nke obi mmadụ niile. Chineke nke pụrụ ime ihe niile, gị onye obi niile ghere oghe n'iru gị, onye maara ọchịchọ niile, onye na-adịghị ezo onye ọzọ ọbụla n'anya gị, sachaa echiche nke obi anyị site n'ikụnye ume nke mmụọ nsọ gị, ka anyị wee hụ gị n'anya nke ọma, bulie ha nsọ gị ka o si kwesị site na Kraịst bụ onye nwe anyị. Otuto dịrị Chineke n'elu mmadụ niile, otuto dịrị Chineke n'ebe kachasị elu, udo dịkwara ndị ya n'ụwa. Onye nwe anyị Chineke, eze nke eluigwe, Chineke nke pụrụ ime ihe niile, anyị na-asọpụrụ gị, anyị na-enye gị ekele, anyị na-eto gị n'ihi ebube gị, onye nwe anyị Jizọs Kraịst, naanị otu ọkpara nke nna, onye nwe anyị Chineke, nwa atụrụ Chineke, nne nnukwu mmehie nke ụwa, meere anyị ebere,
ị na-anọdụ n'aka nri nke nna na n'ekpere anyị n'ihi na naanị gị bụ otu nsọ ahụ naanị gị bụ onye kachasị elu Jizọs Kraịst tinyere mmụọ nsọ n'otuto nke Chineke bụ amen. Biko lee anya na peji 8 maọbụ mpịaji nke 8. Onye nwe anyị Jizọs Kraịst kwuru sị, nụrụ gị Izrel, onye nwe anyị bụ Chineke anyị bụ otu. Ị ga-ahụ onye nwe anyị bụ Chineke gị n'anya site n'obi gị dum, sitekwa na mkpụrụ obi gị dum, sitekwa n'uche gị dum, sitekwa n'ike gị dum. Nke a bụ iwu nke mbụ. Nke abụọ yiri nke ahụ. Ọ bụ nke a, ị ga-ahụ mmadụ ibe gị n'anya dịka onwe gị. Ọ dịghị iwu ọzọ karịrị ndị a. Iwu dum na ndị amụma na-egokwasị n'iwu abụọ ndị a. Anya na peji 10 maọbụ mpịaji nke 10. Chineke hụrụ ụwa n'anya rie nne na o nyere naanị otu ọkpara ya bụ Jizọs Kraịst ka ọ zọpụta anyị na mmehie anyị niile, ka ọ bụrụ onye na-ekpechitere anyị ọnụ anyị n'eluigwe ma wetakwa anyị na ndụ ebighị ebi. Ka anyị were n'obi nchegharị na okwukwe kwupụta mmehie anyị niile, ka anyị zubesi ka idebe ihe niile Chineke nyere anyị n'iwu, ka anyị na mmadụ ibe anyị na-ebikwa n'ịhụnanya na udo. Biko ka anyị were nwayọọ gbuo ikpere n'ala wee kwupụtara Chineke mmehie. Ka mmadụ niile sị, Chineke nke pụrụ ime ihe niile, nna anyị nke eluigwe, anyị emehiewo mmegide gị na mmadụ ibe anyị n'ime echiche n'okwu na omume, site na nleda anya na-adịghị ike nke anụ arụ anyị, site na ndị anya ịkpachapụrụ anya mee anyị ejeghị ije ka o si kwesị dịka ọchịchọ nke Kraịst. Anyị kpọkwuru aha nke Kraịst ma anyị esighị n'ihe ọjọọ wezuga onwe anyị. Ọ na-ewute anyị n'ezie, anyị ewere obi anyị na-echegharịa na mmehie niile anyị n'ihi ọkpara gị Jizọs Kraịst, onye nwụrụ n'ihi anyị, gbaghara ihe niile nke gara aga, kwekwa aka anyị na-efe gị ofufe n'ime ndụ ọhụụ ka otuto wetara. Amen. Ka Chineke nke pụrụ ime ihe niile, onye na-agbaghara mmehie nke ndị na-echegharị n'ezie, ka o mere unu ebere, ka ọ gbaghara unu ma zọpụta n'aka mmehie unu niile, ka onye unu ike gbakwa unu merezi ihe niile, ka o too na ndụ ebighị ebi site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere unu. Ka ekpere Chineke. Kolekt, Sọnde nke abụọ nke atọ ka Epifani gara. Kolekt nke dịrị ụbọchị atọ nọ na mpempe akwụkwọ ebiri ebi. Almighty and everlasting God, mercifully look upon our infirmities and in all our dangers and necessities, stretch forth thy right hand to help and defend us through Jesus Christ our Lord. Amen. Biko ka anyị ihe mmụta nke mbụ. Ihe ọgụ anyị nke mbụ n'ụtụtụ a ga-esi n'akwụkwọ Nehemiah isi nke 8 malite na amaokwu nke mbụ ruo na nke 3, amaokwu nke 5 ruo na nke 6, na amaokwu nke 8 ruo na nke 10. Our first reading this morning is taken from the book of Nehemiah, chapter 8, beginning to read from verse 1 to verse 3, verses 5 and 6, and then verse 8 to 10. Ọnwa nke 7 wee rue, ụmụ Izrel nọkwa n'obodo niile ha. Ndị ahụ niile wee chịkọta onwe ha dịka otu onye ruo ama nke dị n'iru ọnụ ụzọ ama mmiri. Ha wee sị Ezra, bụ ode akwụkwọ,
ka o weta okwu iwu Moses nke Jehova nyere Israel n'iwu. Ezra bụ onye nchụaja wee weta iwu ahụ n'iru mkpọkọta Israel, ma ndị ikom ma ndị inyom ma onye ọbụla nke na-aghọta ịnụ ihe, n'ụbọchị mbụ nke ọnwa nke 7. O wee gụọ n'ime ya n'iru ama nke dị n'iru ọnụ ụzọ ama mmiri, site n'ihe ụtụtụ ruo n'etiti ehihie, n'iru ndị ikom n'iru ndị inyom na ndị na-aghọta ihe. Ndị ahụ niile wee ṅaa ntị akwụkwọ iwu ahụ. Isi nke 5. Ezra wee saghee akwụkwọ n'anya ndị ahụ niile, n'ihi na ọ nọ n'ebe ndị ahụ niile nọ. Ma mgbe ọ saghere ya, ndị ahụ niile guzoro. Ezra wee gọzie Jehova bụ Chineke ukwu. Ndị ahụ niile wee zaa sị, Amen, Amen, n'ichili aka ha elu. Ha wee rube isi ha, kpọọ isi ala nye Jehova, gbuo iru ha n'ala. Si nke 8. Ha wee gụọ n'akwụkwọ ahụ bụ na iwu Chineke gụpụtara ya. Ha wee gụọ n'akwụkwọ ahụ bụ na iwu Chineke gụpụta ya nke ọma. Ha wee mee ka amata isi ya. Ha wee ghọta ọgụgụ ya. Nehemiah nke ya onwe ya bụ Taishata, na Ezra onye nchụaja bụ ode akwụkwọ, na ndị Livai bụ ndị na-ezi ndị ahụ ihe, wee sị ndị ahụ niile, taa ihe nsọ nke dịrị Jehova bụ Chineke unu ka ọ bụ. Unu erula uju, akwakwala akwa, n'ihi na ndị ahụ niile na-akwa akwa mgbe ha nụrụ okwu niile nke iwu ahụ. O wee sị ha, jere n'onwe unu, rienụ ihe mara abụba, ṅụọnụ ihe ọṅụṅụ dị ụtọ, were oke zigara ndị ọ na-adịghị ihe edoziworo ha, n'ihi na nsọ ka ụbọchị taa dịrị Onyenwe anyị. Ihe ewutekwala unu, n'ihi na ọṅụ Jehova bụ ike unu. Nke a bụ ihe okwu nke Onyenwe anyị. Abu-Ọma nke dịrị ụbọchị taa, Abu-Ọma 19, ọ nọ na mpempe akwụkwọ ebiri ebi.
The second reading is taken from 1 Corinthians chapter 12, beginning to read at verse 12 to 31. Just as the body is one and has many members, and all the members of the body, though many, are one body, so it is with Christ. For in the one Spirit we were all baptized into one body, Jews or Greeks, slaves or free, and we were all made to drink of one Spirit. Indeed, the body does not consist of one member, but of many. If the foot would say, "Because I am not a hand, I do not belong to the body," that would not make it any less a part of the body. And if the ear would say, "Because I am not an eye, I do not belong to the body," that would not make it any less a part of the body. If the whole body were an eye, where would the hearing be? If the whole body were hearing, where would the sense of smell be? But as it is, God arranged the members in the body, each one of them as he chose. If all were a single member, where would the body be? As it is, there are many members, yet one body. The eye cannot say to the hand, "I have no need of you," nor again the head to the feet, "I have no need of you." On the contrary, the members of the body that seem to be weaker are indispensable, and those members of the body that we think less honorable, we clothe with greater honor, and our less respectable members are treated with greater respect, whereas our more respectable members do not need this. But God has so arranged the body, giving the greater honor to the inferior members, that there may be no dissension within the body, but the members may have the same care for one another. If one member suffers, all suffer with it. If one member is honored, all rejoice together with it. Now, you are the body of Christ, and individual members of it. And God has appointed in the church first apostles, second prophets, third teachers, then deeds of power, then gifts of healing, forms of resistance, forms of leadership, various kinds of tongues. Are all apostles? Are all prophets? Are all teachers? Do all work miracles? Do all possess gifts of healing? Do all speak in tongues? Do all interpret? But strive for the greater gifts. The word of the Lord. Our gradual hymn is hymn number 148, Abu 148.
edere oziọma dị nsọ, oziọma Jizọs Kraịst dịka Luk onye ozi dere ya, isi nke 4 malite n'amaokwu nke 14. St. Luke's Gospel, chapter 4, beginning from verse 14. Jizọs wee laghachi na Galili n'ike nke mmụọ nsọ. Ude ya wee pụọ jee see n'ala dum gburugburu. Ya onwe ya wee na-ezi ihe n'ụlọ nzukọ niile ha. Mmadụ na-enyekwa ya otuto. O wee bịa ruo Nazaret, ebe a zọpụtara ya. O wee baa n'ụlọ nzukọ ha n'ụbọchị izu ike, dịka ọ na-eme mgbe dum. O wee bilie ịgụ akwụkwọ, nye ya akwụkwọ Aịzaya onye amụma n'aka. O wee meghe akwụkwọ ahụ, chọta ebe e dewere ya sị, mmụọ nke Onyenwe anyị dị n'arụ m, n'ihi na o tere mmanụ izi ndị ogbenye ozi ọma. O ziteworo m ikwusa orere gwa ndị ọrịa niile na ndị a dọrọ n'agha, na ikwusa ịhụ ụzọ gwa ndị ìsì, izipụ ndị etinyewara arụ ha n'ala, ikwusa arọ mgbe Onyenwe anyị na-anara mmadụ nke ọma. O wee kpuchie akwụkwọ ahụ, were nyeghachi onye na-ejere ya ozi, wee nọdụ ala. Ndị na-nọ n'ụlọ nzukọ ahụ wee na-elegide ya anya. O wee malite ịsị ha, taa ka e mezuru ihe e dewere n'akwụkwọ nsọ na ntị unu. Nke a bụ ozi Onyenwe anyị. Ka anyị hulata isi n'ekpere. Sọ gị bụ onye inye aka anyị, Chineke nke mgbe ochie. Ọ bụkwa gị bụ olileanya anyị ugbu a. Gị onye okwu gị na-eme ihe ọhụrụ n'ime mmadụ. Si n'okwu gị n'oge a gbara onwe gị ama. Weta ntute n'ime obi ya na n'ime ndụ anyị. Ka n'ime ndụ afọdụ Jehova ka ọ bụrụ otuto wee nye gị, bụrụ ngọzi na uru wee nye anyị. Site n'otu Jizọs Kraịst ahụ, onye nzọpụta anyị. Amen. Praise the Lord. Once again, I want to welcome you to this day, the holy day the Lord has made for us to rejoice and to be glad. I want to thank God for our brethren that are coming in from Nigeria and from wherever they travel to. You can agree with me that the Lord has been faithful to us. Every day we are receiving new members, that is those that are coming. The church is almost full, showing that almost everybody is back safely. So this our great God be all the glory in Jesus' name. Amen. Today I want us to reflect immediately from where we read the Gospel. St. Luke's Gospel, chapter 4. St. Luke's Gospel, chapter 4, verses 16 to 18. We are going to reference it from the Old Testament reading, Nehemiah chapter 8. St. Luke's Gospel, chapter 4, from verse 16. And he came to Nazareth, where he had been brought up. And as his custom was, he went into the synagogue on the Sabbath day, and stood up before and read. And there was delivered unto him the book of the prophet Isaiah. And when he had opened the book, he found the place where it was written, The Spirit of the Lord is upon me, because he had anointed me to preach the gospel to the poor. He has sent me to heal the brokenhearted, to preach deliverance to the captives, and recovering of the sight to the blind, to set at liberty them that are bruised. From this gospel, we can understand the narrative of Jesus Christ after being tempted by Satan. If you read from verse 1 to verse 13,
Jesus was taken apart by the devil to test his proficiency, his ability, his integrity. And after temptations, Jesus defeated Satan, and Satan left him disgraced, disappointed. Then when Jesus came into the people of Galilee, he came to his own people. When he came to Galilee, the Bible recorded that when he arrived into Galilee, filled with Spirit, filled with power, filled with grace, he taught in the synagogue. As he was teaching, there was doubt, surprises, and people were looking at him. I'm sure this is the son of that young lady, Mary. I know the brother, I know, yes, I know their village, the son of that carpenter. But the power upon him, they cannot understand. This is not the son of Mary. This is not the son of Joseph, but this is the son of the Most High God. Amen? Amen. So today, the Bible is encouraging us to know your encounter with the Lord will bring surprises to the people that knew before. Because what they will see is not what they're going to see again. And 2025 is a year of encounter. And the Lord is assuring you, as you go through that village, the people that know you very well. Galilee is the birthplace of Jesus. Nazareth is just there. Jesus was going around the synagogue of his own people. But there was surprises. I don't know what they knew you about before now. But 2025, God is assuring you there will be surprises. Amen. You have a new name because he has given you a new name already. So when Jesus was preaching, they gave him the Bible, the scroll. When he was opening it, he took time to go to the passage of the prophet Isaiah. He opened the chapter and was reading to them, "The Spirit of the Lord is upon me." He's not trying to close their mouths because of the surprises they were seeing. "Let it be known to you that the Spirit of the Lord is upon me. He has given me power to go and preach the good news, to heal the sick, to bring even the dead, bring them back to life." You can agree with me that some people are just like this. Some will bring out their glasses to make sure they are seeing him very well. Is this young boy, this chap? Today, God is reminding somebody here that will be a surprise to those that knew before now, in Jesus' name. Amen. He began his ministry in his own town. He began his ministry amongst his own people. Then this ministry was filled with surprises, fulfilling the prophecy that was prophesied before his arrival, that is going to bring light into darkness. He's going to bring light into the darkness of Galilee. He's going to bring light into the darkness of the whole world. This first sermon of Jesus was in his hometown, and this brought revival, just like in the days of Nehemiah in Nehemiah chapter 8. Nehemiah called for revival. He desired for the word of God. He called the scribes, the priests, the elders, and everybody came. They gave him the word of God. The Bible recorded in that Nehemiah chapter 8, verse 6, that he came upon the wood where I am. And the Bible, the scroll was higher than the pew, was higher than the people. He was now reading and telling them the word and the power in the word, renewing their mind through the word of God. And I'm sure you have come today to renew your mind through this word. And God, omnipotent God, must renew everything that concerns you in the name of Jesus Christ. Amen. When Jesus was reading, the Bible recorded he was searching. He didn't just read. He didn't just open. So God is encouraging you, daughter of Zion, son of the Most High God, if you know him, you have to search him through his word. When you search the Bible, you will see where God wrote something about you. And whenever you are faced with challenges, go to that passage. Amen? It is meant for you.
God created us, billions of people, generations of, I don't know the number of people in the world, but you are specially and wonderfully made. You are special among the whole crowd. There is something unique about you. The psalmist, David, when he was recording in Psalms, he recorded and said that, what shall I say? If the Lord is with us, who can be against us? And then since this God knows everything that concerns you, his plan and purpose is for you to be unique and special because you are specially and wonderfully made. Proverbs chapter 18, the Bible recorded verse 10, the name of the Lord is a strong tower, and the righteous runs to it, and he is safe. I'm saying that there is a passage for you in the Bible. That particular girl, Amina, who was kidnapped through the Chibok girls back there in Nigeria, she was giving testimony that she was reading Psalm 23 every day, even in dungeon. She gave birth the first child to another Boko Haram. After a year, that Boko Haram died. Another army remarried her. She gave birth again, another baby girl, another baby boy. But still, she was reading her Bible and saying that God will rescue me. At the expected time, there was thunder, there was rain, there was great storm. She and her friend took the bull by the horn. They left the camp at the dead night, going to the unknown destination, but knowing that the word of God is our guide. Amen? I want to reassure you again. If you have not picked any portion of the Bible, go back home and search as Jesus did today. Search as Nehemiah did today. And then he read and said, the Spirit of the Lord is upon me. I don't know what they have said about you. I don't know what they have concluded about you. I don't know the type of temptation or trial you are passing through. But I want you to know that the Bible has assured you, as he said in Psalm 139, verse 14, I praise you, Lord, for I am fearfully and wonderfully made. Your works are wonderful. I know that fully well. Jeremiah said in Jeremiah chapter 29, some of us enjoyed that verse 11, that what? For I know the plans I have for you. It's not just ordinary plan. It's plan to bring you to fulfillment, to bring you to the expected end, to allow you to shine so that people will see and they will testify and confirm that God is with you. As you come to believe, as you come to rejoice in this faith, I want to encourage you not to faint because of the challenges of the day. Jesus was anointed to preach the gospel to the poor, to the destitute, to the needy. There is something that is needed of you today. Ask yourself, am I healing the brokenhearted? Am I comforting the soul? Am I acting as the Spirit of the Lord is upon me? Jesus said, I came to the blind so that they will see, the poor in spirit so that they will be great. The role you are to play, look at that individual. Look at that situation. Ask yourself, what is my role? That bruised person is there. That crushed person is there. That person that is shattered is there. And he's looking for somebody to touch him. It shall be well. Courage, brother. Do not stumble. Be strong. Are you doing it to that person? Are you ready to do it? Jesus said, the Spirit of the Lord is upon me to go out, to reach out, so that people will rejoice. Let your presence bring blessings to others in the name of Jesus Christ. Amen. Jesus came to deliver from captivity of sin, from captivity of sickness, even from captivity of death, that they will come back to life, as in the case of his friend. He called him Comfort. He came back to life. This is the acceptable year of the Lord, when liberty was proclaimed
upon all the people and upon all generations. This is the day of atonement. For us to atone, for us to go to God to be restored in health, in holiness, in power, in prosperity, and in fulfillment. For I know the plans I have for you is to bring you to accomplishment. Do not forget to desire the word of God. If you desire the word of God, testimony shall be yours. May God help us to desire, no matter the condition, no matter the pain, to have faith and confidence that His word is true. In Jesus' mighty name, amen. Father, we thank you because you are God. From beginning to the end, there is none like you. Your word is power. Your word is strength. Strengthen us, Lord, in all circumstances. Give us courage to remain faithful to your word, that in every condition, in every situation, Lord, we have reason to testify that your spirit is upon us. Thank you because you are more than able to accomplish this. Through the mighty name of Jesus Christ, our Lord. Amen. Please let us rise and lift up the white liturgy book and turn to page number 12. Page number 12B. The Nicene Creed. And the church says, we believe in one God, the Father, the Almighty, maker of heaven and earth, of all that is seen and unseen. We believe in one Lord Jesus Christ, the only Son of God, eternally begotten of the Father, God from God, life from life, true God from true God, begotten, not made, of one being with the Father. Through him all things were made. For us men and for our salvation, he came down from heaven. By the power of the Holy Spirit, he became incarnate of the Virgin Mary and was made man. For our sake he was crucified on the Pontius Pilate. He suffered death and buried. On the third day he rose again, in accordance with the Scriptures. He ascended into heaven and is seated at the right hand of the Father. He will come again in glory to judge the living and the dead, and his kingdom will have no end. They proceed from the Father, the Son, with his Son. He is worshipped and glorified. He has spoken through the prophets. We believe in one holy, Catholic, and Apostolic Church. We acknowledge one baptism for the forgiveness of sins. We look for the resurrection of life. The Lord be with you. Please let us pray. Page 13. Onye nwe anyị lebere gị ka anyị kpee ekpere maka chọọchị n'ụwa niile, ka anyị kelee Chineke n'ihi ịdị mma ya. Chineke nke pụrụ ime ihe niile, nna anyị nke eluigwe, ikwere nkwa site n'ọkpara gị Jizọs Kraịst n'olu anyị mgbe anyị ji okwukwe ekpere gị, gọzie Primate anyị Henry na Bishop anyị nke Bishop of Washington, our Archdeacon Clinton, our Visiting Archdeacon Kenneth, na chọọchị gị dum na ike na ume n'ozi anyị na-ejere gị, ka anyị na-ekwupụta aha gị dị n'otu eziokwu gị, ka anyị bikọkwa n'ịhụnanya gị, na-ekwe ka ebe gị pụta ihe n'ụwa niile. Gọzie duzikwa ndị na-achị achị na mba nke a United States,
na Naịjirịa anyị si n'ime ya pụta. Nye ndị na-enyerike ọchịchị amamihe, duzie mba nke a na mba niile n'ụzọ ikpe ziri ezi na udo. Ụmụ mmadụ wee na-erite ibe ha aka na nsọpụrụ, wee chụkwaa ọdịmma mmadụ niile. Nye anyị n'ime All Saints Igbo Anglican Church, ezinụlọ anyị, ndị enyi anyị na ndị agbata obi anyị amara. Ka anyị wee fee gị na-ejetiri ibe anyị ozi, hụkwa mmadụ ibe anyị n'anya dịka ị na-ahụ anyị n'anya. Kasie ha obi, bụ ndị nne mmadụ ha nwụrụ n'ezinụlọ nsọ gị nke a. Gwọọ ha ọrịa, bụ ndị nọ n'ọrịa, ma ndị nọ n'ụlọ, ma ndị n'ụlọ ọgwụ, ma ndị anyị na-echeta n'obi anyị n'oge a, bụ ndị nọ n'ihe ụfụ nke anụ arụ, nke ahụhụ nke uche na nke mmụọ ha. Nye ha ntachi obi na olileanya n'ime nsogbu ha niile. Wetakwara ha ọṅụ ahụ nke site na nzọpụta gị. Nụrụ olu anyị mgbe anyị na-echeta ndị niile nwụrụ n'ime okwukwe nke Kraịst. Dịka nkwa gị si dị, kenye na ha oke na alaeze ebi ebi nke gị. Ebe anyị na-aṅụrị ọṅụ na nwekọ nke ndị nsọ, anyị na-aranye onwe anyị na ndị Kraịst niile n'aka ịhụnanya gị. Ị na-adịghị agwụ agwụ, nna nke ebere, nara ekpere anyị ndị a n'ihi ọkpara gị, onye nzọpụta anyị, Jizọs Kraịst. Amen. Please stand. Page 22. Christ is our peace. He has reconciled us to God in one body by the cross. We meet in his name and share his peace. The peace of the Lord be always with you. And also with you. Let us offer one another a sign of peace. The Lord be with you. Yeah, please return to your seats. We now invite the senior warden to come and give us an announcement. Greetings, everyone. My money. This place is looking full again. It's a wonderful sight to see. And welcome all of you. Those who are in person and those who are joining us on YouTube as well. I know we have lots of visitors with us today. We may be remiss to call all of them, but let's just see what we can do. If we have any visitors with us, we can acknowledge. Just stand up. Any visitors, first-time people, long-time people, just stand. Thank you. Please tell us who you are, how you came to be in this place, so we can acknowledge you properly. My sister. Welcome. Stay standing, please. Welcome, welcome. Well, it's like we have a family here. Good morning, church. Good morning. My name is Dr. Okwu. I moved here last year from Texas. I found the church by Google search. Okay, wow, wonderful. Google is really working for us. All praise be to God. Please remain standing. Go ahead. Good morning, church. Good morning. My name is Mrs. Chiemeka Ezichi from Nigeria. Came barely 2 weeks ago. And we're from Ezichi's family
family of Desmond Ezichi and the family. Welcome, welcome. Good morning, everyone. My name is Clinton Ezichi, and I'm also from the family of Mr. Desmond Ezichi. Yes. And I came here on the 17th. We recently immigrated to the U.S. Wonderful, wonderful. Good day, Church. Good evening. Good morning. My name is Charles Ikechukwu Ezichi. We all migrated from Nigeria to America. Wonderful. The agencies have multiplied. One more person. Good evening, everyone. Ezichi Elvis Chidubem. And yeah, I'm Uncle Desmond's nephew. Wonderful. Please, let's greet them in our traditional way. Thank you all so much. Please be seated. Just a few announcements. Today is Chevalier's Meet and Greet Day. It's from 12 p.m. to 3 p.m., which is immediately after service here. As you're coming into the church, when you leave 202, there's a structure on the left-hand side. You pass it all the time. If you haven't been to the American Legion place, that's where it is, which is at 3608 Legion Drive, Chevalier, Maryland. As you're leaving the church, before you go to 202, you actually be driving past the building. It's right opposite the right you turn to go into the church. It's free. Everyone is invited. It's from 12 to 3 today. Also, the women will be having their women's general meeting on Saturday, this coming Saturday, February 1st. Lastly, of course, we know we are in the new church year. It's time to renew your pledges or do your pledges. If you haven't done it, you have to do it every year. Again, even if you are getting automatic debit, even if you are a registered member, everybody must pledge every year. If you haven't done so, please do so. Paper forms are available. If you need it, you can raise your hand. The ushers will get them to you. Pledge envelopes are available upon request. Only new members will automatically get a pledge envelope without requesting it. Everybody else, if you want a pledge envelope, you have to request it specifically. If anyone wishes to receive pledge envelope, you need to request it by putting your name on the clipboard on the right-hand side. As soon as you exit the church, there's a clipboard right there. You can write your name there. That will let them know that you actually want a pledge envelope. All praise be to God. Ugbu a anyị ga-anaka ihe onyinye anyị site n'ịbụ abụ 149, hymn number 149.
stand? Last verse, please. Last verse, please. May we stand? Page 23. Blessed are you, Lord God of all creation. Through your goodness, you have this bread to offer, which the earth has given and human hearts have made. It will become for us the bread of life. Blessed be God forever. Amen. Page 24. Altogether, yours, Lord, is the greatness, the power, the glory, the splendor, and the majesty. For everything in heaven and the earth is yours. All things come from you, and of your own do we give you. The Lord be with you. Lift up your hearts. Let us give thanks to the Lord our God. It is our duty and joy at all times and all places to give you thanks and praise, Holy Father, Heavenly King, Almighty and Eternal God. Through Jesus Christ, your only Son, our Lord, for he is your living word. Through him you have created all things from the beginning and formed us in your own image. Through him you have freed us from the slavery of sin, giving him to be born as man and to die upon the cross. You raised him from the dead and exalted him to your right hand on high. Through him you have sent upon us your holy and life-giving Spirit and made us a people for your own possession. Therefore, with angels and archangels and with all the company of heaven, we proclaim your great and glorious name, forever praising you and saying, Holy, of power and might, heaven and earth are full of your glory. Hosanna in the highest. Blessed is he who comes in the name of the Lord. Hosanna in the highest. You may kneel or sit. Accept our praises, Heavenly Father, through your Son, our Savior, Jesus Christ. As we follow his example and obey his command, grant by the power of your Holy Spirit these gifts of bread and wine. May be to us his body and blood. During the same night that he was betrayed, took bread and gave you thanks. He broke it and gave it to his disciples, saying, Take, eat, this is my body which is given for you. Do this in remembrance of me. In the same way, after supper, he took the cup and gave you thanks. He gave it to them, saying, Drink this, all of you. This is my blood of the new covenant, which is shed for you and for many, for forgiveness of sins. Do this as often as you drink it in remembrance of me. Therefore, we proclaim the mystery of faith. Therefore, Heavenly Father, we remember his offering of himself, made once for all upon the cross, and proclaim his mighty resurrection and glorious ascension. As we look for his coming in glory, we celebrate with this bread and this cup his one perfect sacrifice, accept through him, our great high priest,
this sacrifice of thanks and praise. And as we eat and drink these holy gifts in your presence, renew us by your Spirit. Inspire us with your love. Unite us by the body of your Son, Jesus Christ, our Lord. Through him, and with him and in him, by the power of the Holy Spirit, with all who stand before you in earth and heaven, we worship you, Father Almighty, in songs of everlasting praise. We break this bread to share in the body of Christ. Lamb of God, you take away the sins of the world. Lamb of God, you take away the sins of the world. Lamb of God, you take away the sins of the world. Prayer of humble access. All together, do not presume unto your table, merciful Lord, trust in our unrighteousness. Make your manifold and great mercy. We are not all the of the Christ and the table. So the same Lord, of Moses and the Spirit, grant us Draw nigh with faith, receive the body of our Lord Jesus Christ, which he gave you, and his blood, which he shed for you. Eat and drink in remembrance that he died for you. The body of Christ keeping eternal life. Eternal life. The body of Christ keeping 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 eternal life. Abu 114.
Okwu mgbe ndị kwaya ga na-enye anyị abụ a ga-ewetawa a ga-abịa for normal Thanksgiving.
Please, you may be seated. We want to thank God for and remember in our prayers those who are celebrating their birthdays today. We remember Uchenna Harotu, Ijoma Egwim, Christian Njoku, Cletus Dike Okafor, Jane Ogwatuba, Crystal Ogoke, Choma Motanya, Chigozie Onyekwere, and Gospel Obwena. Our prayers are with all of them. And now, as we sing hymn number 209, the Gwim family will be coming in for their thanksgiving. Abu-Ọma 91. Ezinụlọ Egwim na-akwado na mgbe dịka mgbe a ịga njem ịga akwụ ego ugo n'ihe anya mmiri n'ebe papa nwe ezinụlọ nọ. Oh, not burial. Amen. Information is important. Communication is very important. Praise God. So ha bịara ọta ịbịa ṅụrị ọṅụ n'ihi ada ha nwaanyị agbaala afọ 18. Afọ 18 ahụghị a joke. So that's the last born. Then ịlakwa n'ụlọ gaa kelee Chineke ekele n'ihi ogologo ndụ o nyere mama ka ha soro ya ṅụrị ọṅụ n'iru Chineke. Amen. Onye Abu-Ọma wee sị ọ bụ ezi ihe ikele Jehova ekele na ibukọ aha ya Abu-Ọma gị onye kachasị ihe niile. Igosi ebere gị n'ụtụtụ, igosikwa ikwesị ntụkwasị obi gị n'abalị, na-eji ụgbọ nke akwara 10, na-ejikwa une, na-eji hijion n'elu ụgbọ akwara. N'ime oge ka m ṅụrịa ọṅụ site n'ọlụ gị Jehova. Ọ bụ n'ọlụ niile nke aka gị ka m na-eti mkpu ọṅụ. Lee ka ọlụ gị na-esi dị ukwuu Jehova, echiche gị miri emi nke ukwuu. Amen. Ka anyị kpere Chineke. Onye nwe anyị na-ekele gị n'ihi ezinụlọ a. Nna,
nne, ụmụnne na nzukọ Kraịst, ndị bịara n'ọnọdụ pụrụ iche iweghachiri gị ekele n'otuto n'ihe ọma ị na-emere ha na ndụ a, karịsịa n'isi nwa agbọghọ nta nke a, onye nke ichedoro ndụ site n'ụbọchị a mụrụ ya ruo n'ụbọchị taa, iwe gịrị afọ 18 na ndụ ya. Anyị na-aṅụrị ọṅụ Onyenwe anyị na ikwe ya ka nwa oru gị ala n'iyi. Anyị na-ekele gị n'ihi ezi nchedo gị na ezi ntụziaka gị na ndụ ya niile. Na-ekelekwa gị na ọ bụ ihe ọṅụ nye ezinụlọ, ọ bụkwa ọṅụ nye nzukọ Kraịst nke a. Na-asị Onyenwe anyị site n'ụbọchị taa anyị na-edo ya nsọ, na-asị ngọzi pụrụ iche ka o zoro ya dị ka mmiri n'aha Jizọs Kraịst. Anyị na-esi n'isi nwa oru gị a na-echeta ndị niile ọzọ ndị na-aṅụrị ọṅụ maka birthday n'ime ọnwa Jenụwarị a. Na-asị Onyenwe anyị setie aka ebube gị na ndụ ha n'otu n'otu dịka ha na-eselebreti the new year n'afọ ọhụrụ nke a. Onyenwe anyị ka ọṅụ ha zuo oke n'ime ndụ ha n'aha Jizọs. Onyenwe anyị dịka ha na-eselebreti the new year, anyị na-amụnye oriọna ọhụrụ na ndụ ha, na-asị ngọzi ga-esi n'iru si n'azụ zoro ha dịka mmiri. Ọnụ ụzọ ha bụ ihe a gọziri agọzi. Ihe ọla ga-eweta ọnwụ, ihe ọla ga-eweta ọdịda, ihe ọla ga-eweta ndaghachi azụ na ndụ ha n'afọ a. Anyị ji ọbara Jizọs ehichapụ ya, na-ekwubi okwu na ọ gaghị adị ire n'isi ha, ọ gaghị adị ire n'isi nne ha, ọ gaghị adị ire n'isi nna ha, ọ gaghị adị ire n'isi ezinụlọ ha. Ezi ndụ na ezi ọṅụ ga-abụ oke n'ime afọ ọhụrụ nke a n'aha Jizọs Kraịst. Amen. Onyenwe anyị na-ekelekwa gị ọzọ na ọ tọrọ gị ime ka ụmụ gị bịa ikele gị na ịbịa rụọ nnọnyere gị na njem nke ha malitere ugbu a. Ịga ụlọ ịga ṅụrị ọṅụ n'isi mama, ịga ụlọ ịga tụọra gị mma n'isi mama. Onyenwe anyị ihe etiri gị n'aka ọ dịghị agba mpe. Esi m otu a were ezinụlọ dịka mkpụrụ tinye n'aka gị. Ị ga-abụrụ ha Chineke n'ụtụtụ, ị ga-abụrụ ha Chineke n'ehihie, ị ga-abụrụ ha Chineke n'anyasị. Onyenwe mgbe ha ga-eje n'udo, mgbe ha ga-alọta ha ga-eji ọṅụ wee lọta. Agaghị enwe mkpubi ụkwụ ọbụla. A sịkwarị na enwere ihe ọbụla onye iro meworo gbasara njem a, a sịkwarị na enwere mmadụ ọbụla nọ n'akụkụ ọbụla na-atụ atụmatụ ọjọọ gbasara njem a, a sịkwarị enwere ụmụnne ikwu na ibe ma ụmụnna ndị nọ n'akụkụ wee na-elu ihe wee na-ese ndị ihe. Anyị ji aha gị Jizọs wee na-ese ndị that power, na-asa akụkụ niile nke ezinụlọ ahụ ka ọ dị neutralized, ka ya Holy Ghost na-achị achị n'akụkụ niile. A sịkwarị na enwe ihe ọbụla ejiri n'aka ọbụla anyị na-eji ọkụ mmụọ nsọ na-agbari ya, na-asị ọ gaghị adị ire, back to sender n'aha Jizọs Kraịst. Amen. Onyenwe anyị, nwa oru gị nwaanyị nyere ndụ, ị ga-enyeghachikwa ahụ siri ike. Ị ga-aga n'ime ka ọ bụrụ ihe ọṅụ ihe otuto wee nye gị. Si otu a gọzie ụmụnne na ụmụnna ndị na-aṅụrị ọṅụ n'ihi ogologo ndụ nye nwa oru gị nwaanyị. Si otu a chọọ ha mma nke ogologo ndụ. Anyị na-aṅụrị ọṅụ n'isi ụmụnne anyị ndị ọzọ, ndị na-emekwa ihe Thanksgiving dị iche iche maka marriage, alụmdi na nwunye, ndị na-ekelekwa ekele maka ihe ọma dị iche iche mere ha, celebrations dị iche iche. Onyenwe anyị mazuru, Onyenwe anyị na-anụ ude niile, za ha ekpere, gọzie ha, nye ha udo, nye ha ọṅụ, megharịa ọnọdụ ha ka ọ maa mma. Ka Onyenwe anyị ka ha si n'ihe ị na-emere ha na mmalite afọ ọhụrụ a wee gbaa ama na Chineke ịdị ha na mma. Otuto na nsọpụrụ dịrị gị Onye ọma, ebe ị ga-emere anyị karịa nke a site na Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Amen. Anyị esi otu a site aka ngọzi Jehova n'isi gị, ka Jehova gọzie, ka Jehova chebe gị, ka Jehova bụrụ gị ihe niile n'ime ihe niile, ka o yikwasị gị ahụike ọhụụ dịka uwe, ka ọ gọzie ọpụpụ na mbata unu, ka o dunu nsọ mgbe unu na-eje na mgbe unu na-alọta, ka amara si otu ababigoro n'ụba oke, baa n'aha Chineke Nna, Chineke Ọkpara na Chineke Mmụọ Nsọ. Amen. Offer collection, please. Praise the Lord. Unu maara na anyị nwere onye na-edu anyị ije. Ọ na-edukwa na anyị na-aga na-alọta.
So I may invite all those who travel that are joining us for the first time for the new year. Please come forward now. Let us come and give God thanks for guiding and being with us as we traveled and came back safely. Amen. Amen. Mgbe Jehova mere ka ndị na-alata na Zion lata, anyị dị ka ndị na-arọ nrọ. Mgbe ahụ ọchị na-eju anyị ọnụ, iti mkpu ọṅụ na-ejukwa anyị ire. Mgbe ha na-asị n'etiti mba niile, Jehova emewere ndị a ihe ukwuu. Jehova emewere anyị ihe ukwuu, anyị na-aṅụrị ọṅụ. Amen. Anyị na-ekele Chineke n'isi ụmụnne anyị ndị gara njem. Ọtụtụ gara Nigeria, ọtụtụ gara obodo ndị ọzọ dị iche iche. Anyị na-ekele Chineke onye nyere ha mara ụzọ n'ojije na nlata. Anyị na-aṅụrị ọṅụ n'ihi na ha agbaghị mpe n'ụzọ ọbụla. Akụkọ ọjọọ niile anyị na-anụ, anyị anụ ya n'isi ha. Ihe egwu niile rutekwa n'ụzọ ha nso. Anyị na-atụrụ Chineke mma onye nyere ha nchedo pụrụ iche. Ha wee garacha ji ahụike, ji ndụ na ezi ụtọ wee bata. Anyị na-asị Chineke onye mere ọlụ ọma ndị a na ndụ ha n'otu n'otu, eriwe otuto anyị dịka chi n'aha Jizọs. Anyị si otu a wuru unu tinye n'aka Chineke. Ka Chineke onye mere ka ọnụ gaa njem a lọta, ka onye unu amamihe ọhụrụ, ka onye unu ngọzi ọhụrụ, ka onye unu ike ọhụrụ, ka onye nwe mepere unu ụzọ ọhụrụ. Ọtụtụ n'ime unu alaala ụlọ gaa mee mmemme dị iche iche, gaa nye aka dị iche iche. Anyị na-arịọ Jehova ka o si n'ugwu na ndịda kwụghachi unu mmeso ọma n'aha Jizọs. Onye nwe anyị chedo unu ọpụpụ na mbata unu, ka o si otu a gọzie nzukọ a n'ụzọ pụrụ iche site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Praise the Lord. Please, we are going to use our organist, Sonny, as a point of contact. For those who are traveling this week, because Sonny is not going to be with us here next Sunday as he is traveling. So we're inviting all of you to the altar for prayers. Amen. Jehova ka mkpụrụ obi m ga-eji nya isi, ndị niile dị umeala n'obi ga-ahụ ya, wee ṅụrịa ọṅụ. Onye nwe anyị, n'ihi gị ka anyị ji anya isi, anyị ewere ụmụ gị ndị agba ibe n'aka gị. Njem ha malitere taa, onye nwe anyị, ọ dị gị n'aka. Mgbe ha ga-alọtakwa, ọ dị gị n'aka. Onye nwe anyị ji ọbara Jizọs agba ha okirikiri n'ihe egwu ọbụla, ihe ize ndụ ọbụla, ọnwụ, asidenti agaghị erute ọnụ ụzọ ha. Onye nwe anyị ga-eduru ha jee, ị ga-eduru ha lọta. Ị ga-ewere ndị mmụọ ozi gị gbaa ha okirikiri ka ha ekpubi ụkwụ ha na nkume. A sịkwarị onye nwe anyị na njem ha enwe ihe nzube ọjọọ dị n'ụzọ ha,
n'ụbọchị a na-echenji nzube ọjọọ na ọ ga-abụrụ ha ngọzi n'aha Jizọs. Anyị esi otachi unu n'aka ọma Jehova, ka Jehova duzie unu nke ọma, ka Jehova chedo unu, ka Jehova chụrụ unu ọdịmma, ka Jehova bụrụ unu ihe niile n'ime ihe niile, ka onye unu amara ụzọ na ojije, ka onye unu amara na nlọta. Otuto dịrị Chineke na ndụ unu na ndụ ezinụlọ unu site n'aha Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Amen. Save Johnny. God bless you. Save Johnny. God bless you. God bless you. Amen. Ka anyị kpere Chineke. Sọ gị bụ onye inyeaka m, sọ gị o Chineke, sọ gị bụ onye nwere Chineke m, sọ gị o Chineke, sọ gị bụ onye inyeaka m, sọ gị o Chineke, sọ gị bụ onye nwere. Amamihe nụrụ n'okwu Chineke n'ụbọchị taa. Jizọs wee sata ebe edere ihe ọma gbasara ya. Dịka ya na-ala ugbu a sịkwarị na e nwere ndị chịrị ịsata ihe ọjọọ gbasara gị, kwubi okwu na agaghị asata ya ọzọ. Na ha ga-asata gbasara ga-abụ ihe ọma, ihe ebube na nzube Chineke. Ị na-asọ ya bụ onye inye aka gị, ọ bụghị mmadụ. So ya ga-abụrụ gị ihe n'ime ihe niile. Si anyị ga-amamihe na ntụziaka ka obi ghara ikoropụ gị mgbe ha na-ebo gị ebubo, mgbe ha na-atụ gị okwute, mgbe ha na-agwa gị ihe na-adịghị ịbụ. Ka obi ghara ikoropụ gị mgbe ị na-ahụ ihe ize ndụ ma ihe ụjọ ma ihe ma jijiji ọbụla, kama ka obi gị ṅụrịa ọṅụ na o kwere gị nkwa na ọ ga-emezu nkwa ya, na ịbụ onye agọzi agọzi dịrị Chineke, na ya maara gị tutu nne gị atụrụ ime gị, na echiche ọ na-echere gị bụ echiche udo, echiche ọganihu, echiche ọdịmma were na njedebe nke ndụ gị. Ya mere echiche onye iro agaghị abịa na mmezu n'ebe ị nọ. Ka Jehova mezuo okwu ya na ndụ gị n'aha Jizọs. Ezi Onyenwe anyị na-ara njem anyị n'ime izu a ti n'aka gị. Gị onye nọnyere anyị n'ofufe a site na mmalite ruo na nchịkọ ya. Jehova gaa n'ihu ịbụrụ anyị Chineke. Duzie anyị mgbe anyị na-eje n'izu a, ka ọnụ ụzọ ámá anyị na-ebe ihe a gọziri agọzi. Were okwu gị Onyenwe anyị ka ọ dị ka mkpụrụ n'obi anyị n'otu n'otu, ka anyị na-aṅụrị ọṅụ nke olileanya n'okwu gị. Nye anyị ike eji abụ ụmụ Chineke, ka anyị wee merie mmehie, ka anyị wee merie ekwensu, ka anyị wee merie ọnụma. Onyenwe anyị nyere anyị aka n'ụzọ niile nke izu a, ka mgbe anyị jere na mgbe anyị lọtara ka ọnụ anyị ju na ekele na Chineke imesowo anyị nke ọma. Sọ ihe i kwuru na ndụ anyị ga-abịa na mmezu, ọ bụ ihe mmadụ ọbụla kwuru. Ya mere Chineke anyị na-adabere n'okwu gị, na-asị anyị bụ ndị iro ọma kpọrọ, anyị bụ ndị a gọziri agọzi. Nara ofufe anyị niile nke anyị fere n'aha gị, gọzie ihe niile nke anyị mere taa n'aha gị, gọzie ọbụnadị onyinye dị iche iche nke ụmụ gị nyere, na-abụ otuto niile nke anyị bụrụ gị n'ebe a, ka ọ bụrụ aja dị ndụ ị na-anara nke ọma. Si n'oche eze gị Onyenwe anyị yikwasị anyị gịrịgị ngọzi nke gị site na Jizọs Kraịst bụ onye nzọpụta anyị. Amen. Si n'ebe nsọ nke ala n'udo, ṅụrịa ọṅụ n'ime ọṅụ nke Onyenwe anyị na-enye. Enwere obi abụọ n'okwu Chineke, kwere okwu ya ka ọ bịa na mmezu na ndụ gị. Mgbe ị na-ekwere okwu Chineke, ka ngọzi Chineke pụrụ ime ihe niile bụ Chineke Nna, Chineke Ọbara na Chineke Mmụọ Nsọ dị n'etiti unu niile, dị n'unu ugbu a ruo mgbe niile ebighị ebi. Amen. Abu 151, Abu 151. Please, as we leave, Ijoma Egwemi is inviting all the Sunday school children to come and join her in cutting her cake at the hall.
Udo nke onye nwe anyị dị unu mgbe niile.
Jesus is the Lord of Lords, Savior of the whole world. He is worthy to be worshipped and to be praised. You need to worship Him, my dear brothers and sisters. Brethren, follow me to worship Him, for He is your King, and also the King of Kings. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Hallelujah. Hallelujah. Can you hear Jesus alone when He calls you? Oh, sinners, come and have your rest now. He died for you to take you to God's kingdom. Oh, sinners, come and have eternal life. This is your time. Confess your sins now. He set you free and give you pardon. Your words cannot set you free. If not Jesus, oh sinners, come and have eternal life. The wages of sin is death, God has said it. Believe it now, escape the judgment. The life for them who believe and be righteous. Oh sinners, come and have eternal life. This is your time. Confess your sins now. He set you free and give you pardon. Your words cannot set you free. If not Jesus, receive it now and have eternal life. My people, listen. The wages of sin is death. Thus said the Bible. The sin of fearfulness, unbelieving of the word of God, adultery, fornication, and abortion. God sees them, you know. Cheating, murder, lying, bribery, and corruption that has failed and polluted our land today. Idol worship in the modern ways today. Dancing and the pride of life therein. Among thieves, you are included. Please, God is warning you right now to repent. Others think their self-righteousness can save them, but only accept Jesus. Call Him into your life. He will set you free, and you will be free indeed. Please, you do it, and make sure you make it right now. Oh, what a blessing if you come to Jesus. He died for you. He came to save you. He came to set you free from Satan's bondage. Will you come and have eternal life? This is your time. Confess your sins now. He set you free and give you pardon. Your words cannot set you free. If not Jesus, oh sinners, come and have eternal life. This is your time. Confess your sins now. He set you free and give you pardon. Your words cannot set you free. If not Jesus.
life to Jesus Christ. Oh, it was a wonderful day I have ever experienced in my life. Jesus cleansed me from all unrighteousness and gave me a new life. I am now a child of God. Brothers and sisters, why not receive Jesus Christ? Why not receive his free salvation, that you might be free from the bondage of sin? Receive Jesus Christ, brother. He's pleading. Receive him. To meet him, that time he shall come, and you will follow the saints to rejoice on that day. Are you ready? Ready, already? A better day is coming soon. Are you ready to meet him yonder sky? This is the day of praise. Are you ready for the coming of our Lord? The Lord is coming soon. Jesus is coming soon. Hallelujah. He's coming to take us home. This is the day of praise. Are you ready? Ready, ready. A better day is
May we abide in union with each other and the love and possess in sweet communion joy which earth cannot afford. Then may the grace of our Lord Jesus Christ, the love of God, and the sweet fellowship of the Holy Spirit be with us now and forevermore. In Jesus' name, amen. May the grace of Christ our Savior and our Father's boundless love, with the Holy Spirit favor, rest upon us from above. Thus may we abide in union with each other and our love, and possess in sweet communion joy which earth cannot afford. All the way to Calvary, he went for me. He went for me. He went for me. All the way to Calvary, he went for me. He died to set me free. All the way to Calvary, he went for me. Savior went for me. He went for me. All the way to Calvary, he went for me. He died to set me free. Hallelujah. All the way to Calvary, he went for me. He went for me. He went for me. All the way to Calvary, he went for me. He died to set me free. All the way to Calvary, he went for me. Oh, Jesus went for me. Omega went for me. All the way to Calvary, he went for me. He died to set me free. Hallelujah. All the way to Calvary, he went for me. He went for me. He went for me. All the way to Calvary, he went for me. He died to set me free. Not for me alone. Christ went also for you. He was hung on the cross just for your sins and mine. Brothers and sisters, how can you escape if you neglect such a great salvation of Jesus Christ? Why not receive Jesus Christ that you might be free from the bondage of sin? Receive him that you might be free. All the way to Calvary, he went for me. He went for me. He went for me. All the way to Calvary, he went for me. He died to set me free. All the way to Calvary, he went for you. Jesus went for you. Savior went for you. All the
Shout hallelujah, hallelujah, shout hallelujah, for His mercy, hallelujah, hallelujah, for His blessing, hallelujah, for protection, hallelujah. Glory be to God in the highest. Hallelujah. Glory be to God in the highest. Hallelujah. Brother shout hallelujah. Sister shout hallelujah. Brother shout hallelujah. Oh, hallelujah. For His blessings. Hallelujah. For His kindness, hallelujah. Everybody shout hallelujah, shout hallelujah. Brethren shout hallelujah, oh, hallelujah. Glory be to God in the highest. Hallelujah. Glory be to God in the highest. Hallelujah. Shout hallelujah. Oh, shout hallelujah. Brother, shout hallelujah. Hey, hallelujah. For His blessings. Hallelujah. What manner of man is Jesus? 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 Hallelujah. He made the blind to see. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He made the dumb to talk. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He made the deaf to hear. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He gave His life for